Because only with this video, kawa metoma kana share button. Metoma kana share button. You know my found. Good afternoon, good evening, depending on watching my video now. My name is Iri. Yes, because abo na ibata kawa metwa kana share button. Kawa metwa kana share button. Some of your ancestors wished that they saw today. Then on Goma, none of this generation may wish it to go back to their era. Some of them wish that they saw today. Some of them wish that na how part of this generation I know this generation of science and technology. But you do opportune if this generation you want to go back to the Stone Age. Sometimes a lot of logic anama fear ka hawa do homad. Anama fear ka hawa do homad. For the logic hanato is not adding up. Some logic hanato is not adding up. And amohomu segna na ha that kind of logic hanato. Amohom segna na ha that kind of logic hanato. How can you be comparing those age, that Stone Age, to this day? How can you be, for God's sake, be comparing the days of your ancestors to the generation I know? Eh? All the laughable. Honestly, all the laughable. I don't know how else you see it, but all the laughable. All the neighbor kawa metaka na share button. Keto salmoze. Afu maybe one lady na-ekwu na Facebook we na-asị na ndị ọcha bịarubai we deceive ndị bai we kpọkọrọ ndị bai we kpọrọ ha na n'ohu we na-abe ha bla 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 na Africa mere nke a. Development started in Africa, civilization started in Africa. How long kunu ye eji that wrong theory when they deceive one? How long kunu ye eji that long theory when they deceive one? Or no eji boho that theory we deceive one for a long time. You want to go? We have deceived ourselves with that theory for a very long time. It is time to face the reality. It is the time to face the reality. The fact remains that even in Nigeria, you cannot compare some people from 1991 to 2000. Agwaha Ifemelu from 2001 to 2010. They wish that Naha Nondo can experience such things. Then some people from 2001 to 2010. Agwaha Ifemelu from 2010 to 2020. They wish that Naha Nondo can experience here. Then even in the one at 2020, you wish that Naha no up to today 2024. Because it to a catensis here evolve. It to a catensis here evolve. In the one like 3, 4, 5 years ago. He meet his Starlink Kiaketa launch now. He meet the Starlink. He got to go. Then in the one during the time of land phone. And what had also opportunity meet this time in where your smartphone naka. We make communication into owner is she make communication. Then in the doka in the 1990 something somebody like Louis Ojukwu na Newimpi Kembod Megwu Ojukwu ha mere business business tycoon mgba in those years. Louis Ojukwu wolo na no within this time year na his youthful age. No doubt he could have done wonders. Because this is a time where you will sit at the comfort of your sitting room. Man, my businesses all over the world. No doubt. Man,
now run my businesses all over the world. And that is why in a big man that doesn't make a travel ije China Jesuafia. Can if you prefer stress when by plane China Jesuafia, when from the comfort of your house you can make orders, you can make payment, you can make shipment, you can clear your goods here, you can take it to the warehouse. From production na China to offloading na your warehouse, you may not actually be there. You may only go to your warehouse to go and inspect your goods. Mommy Joy of Belgium, happy Sunday. Happy Sunday. Good afternoon. You got to go. So sometimes I form practical logic that you will not sustain all these things. There are some of those houses, those downstairs I meet gasare na 1990 something to 2000 and something. Iyeji will compare some powerful upstairs in this 2000 in this age I know there. You got to go. Iyeji will compare some powerful upstairs I know na this age I know there. Iyeji compare. The first still remains that na ihu ka ya na aga ebuchi ya azu. Some of those ancestors are Yes, you go, my brother, my jakasi. Mommy Joy. Yes, you go, my brother, my jakasi. Jakasi, yes, you go, my brother, how far? I did fine, Mommy Joy. Happy Sunday. Happy Sunday. Thank So what do I hear? Thank God. When I go say wetin this woman they do for here, I don't get no wahala. Now my jakasi be this. This is to my brother, my jakasi. Mommy Joy, anybody where they fight me, why not fight you because I don't get chance, I don't get time. This is to my brother. I say make I help you. Email of my Mommy Joy. Thank you I very say much. make I help you. I call you all at them. So what? So what? Well, thank God. I'm not a window. I'm leg. Next day, I'm saga. So if I had them, you want them saga, my brother. If I never found my trees, you want to put up a group one game and all of them, money got the money there, basket, one. Abasaga, this is the time I don't discuss about issues. Yes, so yes. So it's Saga ka bịara ịgba na Facebook. No, ana-akụziri ndị be anyị ife ndị be anyị na-amụta. Yes. Ana-akụziri ndị be anyị. I say make I help you. Mgbe email ọfụma, Mommy Joy, email ọfụma. Thank you very much. Yeah, Okay, thank you. Bye. Okay, thank you. Thank you very much, Mommy Joy. Now, so as I was saying, some of your ancestors are in our advocate. Some of them you wish in a hand on this generation. Those people they suffered. Are you not aware of they suffered? Somebody was here. It's 1990 something now and the early 2000. Wow, even though kinye mmadụ ahụ mgbe ahụ adụghọ opportunity ịnọ na their early 50s or 60s before we by 2000 and something wee gbagotaba ijugo onwe ife kpatara na mgbe ahụ na ha kaba nka ịpụta n'ebe 1999 ahụ to 2001 ịfụcha ndị ahụ lugo 70 years mgbe ahụ 70 something years onwe ife na-enotice ebe ha nọ na ha na-ehukpunata were aka aga ije mgbe ahụ ife ejiwela ama ndị mere n'ala okenye wụ na ọ ya akwụsị ọtọ ọ na-agazi ije ọ na-ehukpunata I remember na mma nnukwu na-esi etu ehukpunata were aga ụfọdụ oge kata osi etu apa aka n'ukwu ị ka na-afụ ndị mere okenye na ha na-eme ụdị ife akịta kịta ị yara ya afụ onye do 70 years 80 years ọ kwụrụ gbam ụtụtụ ọ kwadochakwu ko jee n'ụlọ ụka jee nọnyere onwe ahazi ehukpunata. Those people passing through a lot of stress. Those people suffered under they lived in the era when every single thing manual, even to cook the food in a you must have to suffer for it. So
that most of them ye wish in a hand on at this generation. This may be what they have prayed for us to enjoy. Some of them, you are like it being done at this generation where you won't have to stress yourself to light your electric cooker or to light your gas stove. You won't have to stress yourself to grind your pepper. You put it in a grinder. You won't have to stress yourself to mix whatever. You use mixer. You won't have to stress yourself to even warm your food. You use microwave or you just tea cooker. You won't have to stress yourself to dry your fish. You have to use dryer. They wish that they are in this era today. You won't have to struggle yourself to go to post office to go and post letter. Those days in the post office, if I blue bicycle not wearing a compound with them mad. They wish na hand on this era where Bobble electric wire na zo pole, wire and then nitel and also pole. I know those days. Iyama nitel line, malo nke electric. You got to go all these things with development. And that one the buy own na the ancestors are to creative. The fact is that the kind of knowledge you have will return, you can use it to qualify the knowledge. All these animals from nation will, and it is not I don't mean the insult part of it, but I'm just stating the facts to you. They did their things according to their natural intelligence. They did their things according to that natural intelligence, Chineke both animals and the human beings. For example, there is nothing much they did then. Everything about their life is all about survival. Everything about the life they live then, it is all about survival. What do you mean by survival? Eating and sleeping. It is all about food and shelter. Minus food and shelter. Can you tell me any other thing those people do able to invent? Every single thing manage every single thing manage improvise is something you enable her to eat food and also to sleep. There was a time everything about life was all about surviving. And in terms of surviving, I mean eating and the shelter. Yes, those days, their mode of trading, was it not a trade by barter? Then they believe that everything in this life is all about what you will eat and maybe what you will use at home. It is all about domestic affairs. Yes, everything about their life then is all about domestic affairs and nothing much. They never even thought that there was a time when transaction can go beyond the shores of Nnewi to Nnewi, Nnewi to Amishi, Nnewi to Ojoto, to Nnewi to Lagos, Nnewi to Ghana, or Nnewi to China. They never thought that there will be a time where the world will be globalized this way. Also, where do now? So their intelligence then limited them to only gathering things from nature and turning it into their user. They were the end user of every single thing have providing with them for themselves, because they were merely trying to survive. They were merely improvising. That is why now at that time no compound something like a onunu webe has we gwupụta aja ha ji wee elu unu jee na mbụbọ jee bute ife nkwụ bute achala na mmiri were bịa lụọ ife ha ya alụ n'elu waa nkụ wee rufuo ya wite ife a were ife a pado wee tii na the house. It was all about that. Even mgbe ahụ ndị nwere green floor or akwụkwọ bashiri ka eji wee na-ete that green floor ete. So ha baa na mbụbọ ha egwute ji ha kọrọ akọ ha eweta akpụ ha ewere eme mbese mba akpụ ha ewere eme garị ha ewere sụọ akpụ. It is all about feeding and the shelter ebe ha debegasịrị ife ha na ebe ha na-ala ha ụla. Ha emenwuo anything beyond this place
because it was all about getting from nature. I gave an illustration yesterday about that bird. Kenife, your 4 children will remember you in this way you are remembering your own. Ekele Duchukwu Ambrose Nwafọ. Amen. Amen. Advocate of ancestors. Amen. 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 Ekele Ambrose. Amen. Amen. Yes. My prayer is that they will do more. My prayer is that they will do more. My prayer is that they will see a better society more than this one. That is my prayer. My earnest prayer is that my generation to come will see a better society more than this one. Yes, that should be the prayer of every father. The prayer of every father should be for your children to do more exploits, for your children to do more than you, and not for your children to dwell on what you have done. Yes, that is the prayer of every father. That is why in Jewish these ancestors now advocate for. They will be happy seeing you where you are today. They will be happy seeing that you were not able to be subjected to the kind of life they live. Yes. So that should be the prayer. You know a lot of areas where you are failing to improve now. Your prayer should be advance, improve in such areas during their time. They cannot dwell just on what you have done. Now, illustration, that illustration is enough to show you where your ancestors thinking, the limit of their thinking. Yes, I gave a perfect illustration yesterday. I used a particular bird. Can even know how belu piano osisi. Belu piano osisi. Ofo wom do n'ime osisi ahụ. What I go? Ofo, I am not telling anyone not to recognize their ancestors. Mana obolo no dia mataya si na-eme osoro biko daalụ Agos daalụ kele onye okay Agos kele onye adecheta ancestors ya ọ na ịmahụ nna ya ịmahụ ebe eniri ikekwe ịnọ mgbe akwara ihe mgbe ọ na-ede akpọ papa nkịta ọ nwụrụ ịkada akpọ papa. So sometimes amụmụdị ncheta ha chọrọ ka ha na-echeta ha or either worship ha worship worship ka ha chọrọ ka ha na-worship ha or say you never speak good of your ancestors. Which good get your can speak of your ancestors? The other day I went to my grandfather's house. One day my grandfather mecha polonu mana inside graveyard ebe my grandfather. So kedu the respect to some if not that nanka naza tika ho naza. If it is all about worshiping them and worshiping them in this world, I can never do that. I can never do that. I can never do that. The life we live today is 1 million times better than what they experienced on their time. I can never wish to be them. And they will always wish that they were us. Yes, they will always wish that they are us. Yes, that is the two different things. Are they breach yazo? Yes. Are they breach yazo? Agogomuna, the highest thing here, Meriden and Nago, who Ichukwa Hambu Hanondo. Ichukwa Hambu Hanondo. Hanwo, Ekwaha, according to traditional right of your people. Ekwachaha, their spirit or soul should go and rest. There is never anything in it in the now once in a time. If I would say history, those history, how upload a history, somebody are there to dwell for the rest of their life. They are not God to be worshipped. They are not God to be worshipped. There is nothing else you are expecting from them they can do for you. There is nothing. Esho bulumanyo kutuwe na compound gunine. Esho woloji gachikwe na compound gunine. Ishi ni nike yokala. Blokala wigenilo. You are wasting food. You are wasting resources. They are gone means that they are gone. Some of them say halo chalo nebe happy. Some of them for the hotels are halo chalo eba nebesha strippers night which ebe ni chalo podunime. Are you not aware? Are you not aware? Yeah?
Are you not aware? That bird imposed to the other day, there is nothing different from the survival skill of that bird and the survival skill of your ancestors. You may argue with it, but I am telling you the truth. Obruna that bird nwere natural intelligence here. Don't forget that nanketa. Don't forget that nanketa inwelubelu na already na mgbe amụrụ nkụta ahụ onwe onye zụrụ ya. But na nkịta ahụ enwe na survival skill o ya eji wee je worshiping ancestors, if not careful, might lead to idolatry. Exactly, Alex. The same way nkịta ahụ si apụ jechọ nni o ya eri, nkụta ya apụ etu apagalicha jechọba nni chọchasịcha nni, mgbede lukwa nkụta ahụ anachigatakwa back, and ọ nachigata back ọ nọrọkwa ụtụtụ echi ọpụkwa, and ọ pụọ n'ilo ọmụ ife ọ ya eri mara ife ọ ya eri. Onweghị mgbe nkụta ya eji pụọ jetaba akwụkwọ akpụ, onweghị mgbe nkụta ya eji pụọ jetaba leaves na mbụbọ, onweghị mgbe nkụta ya eji pụọ jee buo ana chọba nni. Nkụta malụgo nni ọ na-eri, ọnụ isisi nni ahụ ọ na-eri, o jee ebe a jerie nni ya. Number one, o nwere natural skill. O nwere natural skill on how to defend itself. Nke ahụ from nature. Yes. Nkụta ya sense nwu evil from far. That is nature. Yes. Then ọ chọkwa attack. Ọ ma ntụ oyi esi wee attack. Ọ ya eji mbọ ntụpụsị ka ati si eme. Ọ ya eji eze maka ọma na ọ na-eze ka ike edo. That is nature. Mana o nweziri ife dị iche na nkụta azụrụ azụ. O nweziri ife dị iche na nkụta azụrụ azụ. Ozi nkụta azụrụ azụ ka a na-akụziri ife beyond that natural intelligence. Yes. If an English dog, ụmụ English dog a na-enwe n'ụlọ, jee wotu ụmụ English dog a compare their intelligence to nke ekuke. Ekuke nwee natural intelligence ahụ ndị nna nna ya ha ji wee dị ndụ. Mana English dog put that intelligence extra one with that innovation and everything generation ya ji wee na-edi ndụ. Ịghọtago? That is it. Nkụta already eburu na natural intelligence o ji wee pụta ụwa. Mana a na-ewetazi nkụta kịta akụzichalụ nkụta ife nkụta na-eme ka mmadụ. Why can't you people see the difference? Now, that bird, kele onye gwara that bird that na oje owoto osisi ọ chọwa wọm ahụ dị n'ime ogbe nkụ ahụ okwu na-adụ ya. Of course, that worm ya achọ ka ọ retaliate ye ka o were ọnụ esizie oisi ahụ a na-adụ ya. The moment that worm tadoro isi a ọ dụpụta drop ya were pik ye were ozugbo felu pụọ. Kele onye kụzirie ye ọ mmadụ kụzirie ye. Is that invention? That is not invention. Does that have anything to do with the artificial intelligence? The answer is no. Does that have anything to do with the science and technology? The answer is no. It works more like a reflex action. Yes, it works more like a reflex action. Mmadụ 1 year or 2 years, ị na-eweta aka n'anya etu a ọ blink anya, ka ife o ji wee blink anya. That is nature, out of nature. It has nothing to do with your effort. It has nothing to do. You don't even need to be more committed for all those reflex actions to happen. The same thing. The same thing. Because I acknowledge them, at least on their own time. They really try for helping us to reach where we are today. Makachukwu kan na gwago, onwere ife your ancestors melu help iji wee reach ebe you know today. The highest thing they did for you is performing that act of nature, which is giving birth to you. I am talking about your ancestors then. Yes, there is nothing they did take like to wherever we are today. Wherever we are today, wherever we have found ourselves today, is 100% the effort of the Westerners. Don't deny it. Don't deny them that praise. Yes, don't deny them that honor. Wherever we have evolved from time immemorial till today,
is as a result of the effort of the Westerners, which is in Russia. So don't even talk about praising them for some of them. Amoroha, they found these trees growing. Yes, Amoroha, they found these trees growing. Are you not aware? They found mango trees, they found okwa tree, they found okazi tree, they found apple, they found all those things. They found it as nature. Yes. All that natural sense God do tiri hanime. Yeah? All that natural sense God do tiri hanime. Ka ha ji wee nwee ike sense ya na mango na ayata ayata. Na ugiri na ayata ayata. Na orange na ayalasha ayalasha. The same way o yeji inye monkey orange, nye monkey banana, monkey agbawa agbafuo banana, dowo orange adowa, wolukwe fa atie n'ime tufu agbere gbafu. The same sense ya ka monkey ji eme oweta aki, owere ike tie aki ahụ, tufu si ịchala, wolu n'otu adie n'ime. That is the same. The same sense ya kwa ka this animal na ejere nkwụ eji ata akwụ olu ebe a ọ tachasịcha mmanụ na ife niile dị n'akwụ ahụ tụfuo palmnut ahụ. Kedu ife kpatara na ọ ha ata palmnut ahụ ebe onweghị natural intelligence ya? Yes. So ndị na-eme apụta agwa that na our ancestors being able to structure the food ha na-eli shows that na ha dị intelligent, or no show na ha invent things. They did not invent anything. They dig up the sand from nature to mold the mud house they are living in. With the level of dust from casing ilo, ekubata na bake na uno block erolalo na enye so self o we uruzie na na kpu n'ime dust ahụ. But they survived then because that is the only thing not at their disposal. There's nothing they could do. Almost some kind of life ibiri mgbe nwere ego. Ọ bụrụ na repeat such kind of life keta ị nwere ike bido area. Yes. Eji December, January, nnọkọta asị mmadụ ka anyị gbadagodo ugwu mmiri. Onwe mmiri dị n'ogbe m anyị na-eshu mgbe ahụ. Na mmiri a ka anyị si eshute mmiri anyị na-aṅụ. Na mmiri a ka anyị si eshute mmiri anyị ji asụ akwa. Na mmiri a ka anyị ji eshute mmiri. In fact, anyị na-eburu akwa gbada na mmiri a je sụọ akwa. Buru onugbu gbada na mmiri a je hoo onugbu. But we survived those days. Yes, we survived those days because that was the only thing available to us. That time, boho had to bohe to us wedo. Boho neme opoto dubo ogalanya. If a boho neme mbawo ogalanya luchulu or wapu boho. Then enwere ụbọchị eji eshu pump. Iruo na pump before e bịa n'ụtụtụ. O nwere ike ebe rọba ya adụ nwere ike wụrụ nọmba 95. Itinye na-eche akpụpụ pump onye ọ na-echuru na-ana. Those are the life we lived those days. And they sustained us. We did not break down. But I am challenging you now. Bulu 2 gallon. 2 gallon. Oh, I'm not 5 liter Ghana. Or 5 liter Ghana. Bulu 5 liter gallon now. But I'm yes. Bulu 5 gallon or 2 gallon. Mba 2 now. Or 2 gallon Ghana. Where now? Bulie ke kwata na mmiri. Ami tata iru ebe a. Wori ekulu mmiri. Bulie gbagota. Ka iwe nya ụbọchị ahụ mgbadara mmiri a nneku eburukom anything no nneku ife ngwala onye mụ na ewe wụ indeed time na change nwee sie na ugwu a mgbadara kịta ekwuhomu agbada n'ugwu a ka anyị na-echugido mmiri were echujusicha buta niile du n'ụlọ were echujusicha buta niile du n'ụlọ and ụfọdụ ihe echu mmiri a 3 times in the morning before we jebe akwụkwọ. We were able to survive that time, but although it is sustainable to the generation I know, even you who did it 15 years ago, you cannot even do it now. Not to talk of to that kind of practice. Yes, and the Kerunde Melai Kaisina such
habit wepụ ondocha bịara ebe a senkebala iboho. Yes. Agos, thank you very much. We did it in bombs. If it is now, let me know. We did it then. A na-echu mmiri atụ na isi field ahụ wee gbada. A na-echu mmiri ahụ na onwe ka ndị tank esi obute mmiri na Bishop Ụzọdike, and that then a na-agbapụ mmiri n'isi field, agbapụkwa ayafụ mmiri, agbapụkwa mmiri ayafụ mmiri. So those days who days tanka na-ebubata mmiri na bombs. Ịghọtago? Now, Kinzamalo, you are welcome. Ịghọtago? Because I want to know that this program, Ishi this program. Can it be again? If he again on this program, Ishi this program. But I can share button. It will not cost you anything. Or even if your like button or love button, or it will not even take you anything. No stress here, very stress somewhere. Now I go say, take it those days. Can you repeat such art now, such activities I mentioned them? Now. Imagine how many students from JS1 to go now. Bada eba ka yesu we shoot them and mmiri in the kitchen yeju we sinne. Eba ka yesu we kute ma mmiri ayeju we wa how bife we je wa akwụkwọ. Mmadu na emenwu eketa. Generation of students enwelu na pumps now. Ha nwere ike imenwu ife aha imelu then. But we did it then as the pioneer and foundation members of that school. We did it then because there is no way again. And you even agree with me that then I'm going to borehole a big deal. Borehole a borehole man, not a big man house. But I go say Mama, a lot of our brothers now admire if our ancestors are not even proud of. Had rather proud of the life they lived. Had rather happy about the life they lived. But now you are here glorifying the life you cannot even live now, subject to that life. Yes. Imagine comparing that Mercedes imposed to Rubosia with a Mercedes Formatic 2016 or 2013. Let me even say 2010. Imagine comparing that Mercedes-Benz imposed to 2 days ago or so with Formatic 2012. There is nothing about that Mercedes that you are even going to admire now. So that Mercedes, as far as I'm concerned, is history. It has gone. It has on off ago its usefulness. Yes, it was useful then. But as far as now I'm concerned, you can't drive it. I can't drive it. So why make a reference to it? Even if you make a reference to it, no problem. History. Those things are history that we will always study, we will always read, we will always reflect on. But I don't think that now all those things will have anything to do with the standard of life we are living today. Na the animals no n'ime ọfịa nwere ike ibini jesho nni. Ọ bụrụ na animals no n'ime ọfịa nwere ike prepare their own shelter ebe ha ya alahụ, how much more human beings? That is not inventions. That is not inventions. If inventions na apart from gathering sand from the earth to build a house, ndosha there's a modify still from nature. Still from nature, they modified it. They graduated from that. They moved into making bricks and making blocks. Yes, you can even live Nime plastered without dust if they disturb. Yes, they made cement. Cement from nature. But they graduated into something else. That is where the innovation comes into. So that is what we call innovation. Invention, sorry.
That is what they call invention. Yes. So they invented block. They invented bricks. Today again, they move for using blocks and bricks to using wood now. Now, Ndoche Shikapazena back to Iji wood. Well, because of Gono, because of weather. Hey, what I go? That is what we call invention. Yes. That is what we call invention. Outside the natural air, our ancestors from Ukwu, they now have to invent another another item that can be able to produce artificial air. Please answer question: Christianity or Moses, Peter, Abraham then, and Christianity of today of Ebuko, Bimbako, Dumeje, Jeremiah, Suleiman. Which one is more better? Christianity of today is more better, of course. Yes, Moses Okaloka na cathedral. Moses Okaloka no kabu AC. Na asengono. Moses ichena plane odumba ha we gari ji plane we cross Red Sea. Ship odumba ha gari ji ship we cross Red Sea. Can it be we take miracle for them to cross the Red Sea? Is it a miracle now to cross Red Sea? Even Atlantic Ocean on a ship other Ibuafia gade. So sometimes on nada ajo to Ivan. Ekede Ambrose Dalo. Ajo nada ajo woko. Do you know why it has to be a miracle for the people of Israel to cross the Red Sea? It was a miracle because there was no way they could have crossed that Red Sea. But today, with ships, with cruise ships, with submarines, you can go through the oceans. You can cross through the Atlantic. Yes. So it is no more a miracle now. So why will I not choose Christianity of today? Why will I choose a Christianity of those days when Christians were subjected to persecution? Some of them died. Some of them for the sake of Christianity. So can you tell me why I have to choose Christianity of those days to Christianity of now? I have asked. Tell me why I have to choose Christianity of those days. When crossing an ocean was a miracle. Is it a miracle now? Is it an Ethiopian airline with an Indian Ocean or an Atlantic Ocean or an helicopter? Or then a ship. A ship cafe every day right now. And ships not at the shores, not across. They at different places through compass. So Christianity of today is better. And why will the people of Israel even have to walk for how many days and nights for them to get to the promised land? When they can either go by a commuter hires bus, or they will hire a coastal bus, or they will either go by charter flight, or they will either go by using their own private cars. Why would they have to walk? Yes. Why would they have to walk? You gotta go. So I am asking. So why will you even think of? Look, let me tell you, there is nothing good about the past. If not that the past will always remind you of where you are coming from and where you are heading to. That is why you on a go to Melo na gas you call that gas. It's a normal. Rewinding. But it shows that there is nothing good about looking back. Yes. The looking back can only guide you into moving forward. To know, okay, if I will escape labor, look at the way we escape here. This is what I did not do better. This is it will teach me how to do it better tomorrow. It is only life is more about tomorrow than yesterday. Yesterday is just to show you the reflection of who you were yesterday. Yes. The better things still lie in future. There will come a time where I am using machine now brushing my days, yeah, do so rampant. So why will you prefer the days
or the time when in a now brush to those days when the machine will just come and wake you up and brush your teeth. Yeah? So there are a lot of things, and that will show you the kind of life our forefathers lived. If crossing Indian Ocean can be a miracle then, or can be a miracle today, it is no more a miracle today. Even the Noah's Ark, even the Noah's Ark then, it was one of the greatest. It was significant then because na ndị niile balụ n'ime ụgbọ Noah wounded saved, ndị ọzọ niile mmiri kpochapụrụ ha. Today Titanic ship or a miracle for Titanic ship to go, and today alụkwaziena a ship do as more like 2 times or 3 times bigger than Titanic. Yeah? So ọ bụrụ na enwere ike ịlụ ya launch ya ndị mmadụ akwụ ụgwọ baa na ya cruise around the ocean, but it was a miracle then. It was a miracle then. That ship right now to able to sustain all the pressure in and out, including waves and forces. But those days, for Noah Ark to save people and sail at the ocean, it was very remarkable. Not on our call for today. So, can you tell me why you will even prefer Christianity of Moses, the Christianity of those days? Eh? Can you tell me why you will prefer Christianity of those days to the Christianity of today? So that is why in Jew one a day Shiazo Niru Kanaga. Niru Kanaga. Ona Nebuchi Yazo. Some of us who lose our loved ones, we will rewind it back and we will still have them alive today. But a day Shiazo. And that is the truth. Yeah? And that is the truth. So forget about your ancestors. You can only honor them in your own way. Just like the way na uno canon. I made the video. Goes to history. Canon will a remarkable history. Here take it when you start talking about priesthood. Nanewi and Uruago. All remembered for that. What I go the same way with your ancestors. When you can one or two things, in you will remember. If you can't even remember them for anything, remember that now your great grandparents. But beyond that, I can't see nothing. They did not do anything. When anything Hamelu projected to where you are today. Everything about our very essence of living today. Those days, apart from Igego, apart from there wasn't a way. Oh, Ndocha bidoro IVF, I remember that. So, only we can believe Nandocha remodel our life to soft life in a bit today. Why are you a wolo? It's also one thing how would I go? We say they disagree with. The same way as we made this life, whether it's easy. What I know that same way, if I have with a now that religion in a kuna how with a that is still the same way because now the same person had a who can from that same side goes to where you are. What I go, okay, from that side goes to where you are. O changeable. Then I say, Nandocha, Mojende Bahino, Boro Hajebin Docha, Wonde Bahaye, Nande Bahine Menka, up till today, you are still willingly running to go to their place. Bro, why is it that there are no any miracle performed by African Christian that is celebrated in the whole Christian world up till today, like the one in Bible you are celebrating today? The other day, India welcome Kumuyi. They gave Kumuyi a very thunderous welcome. The other day,
was it na UK Kebe? They welcomed Apostle Johnson Suleiman. They gave him a warm welcome. The other day, Ebuko Beach somewhere, they welcomed him. Both the whites and the blacks, they came out and they welcomed him. And the pastors here, they have been celebrated all over the world. Yes, they have been celebrated all over the world. Why are they celebrating them? It is because they are also seeing that's the miracles in it. That's the miracles on the plane in Nigeria here. They are seeing it. Yes. They are seeing it. And thank God now Alex Ogua Maka Reverend Father Tans. They got to go. Yes. They are seeing it. So the only problem I know is that Nandeba Yundo Machancha, they got to go in the Buga America. Iluhanala America. Iluhanala Germany. A happy faho. Boo Ejebe Germany. If a boo Ejebe Germany wona. So many things in Dosha with Allah here. Ijeleba, Kefumo, Kemalo, the more ways. Okay, ono na say no na happen the ancestral side. Na now, na haka evolve go. Na haka invent go more things. Ngomwa do the privilege ijebe Dosha put like development here. In ilu na eba no 10 years, no 15 years. The only thing we can shop down. The only thing in development in keep Natala Yeba. The only thing in where he invents Munua one and Dosha de Joker. Is that not the only thing? Ogosi Hogo no ka wo fife. Wole ewu my nobody na wole obore my ewu. If for no fife call. If for no fife call oh yes. If for no fife call. Nande ancestors are in the child Docha. We say on a beke wabala, and they better equata live happen. One day, this world will be programmed in such a way that none does all I into as I into. And open that I can live in a stone age, primitive. Jonathan na Ethiopia, Iran Ethiopia. Only a particular tribe in Ethiopia can pick and the ancestors side. How can I know Balano? How can I Tanundo? How can it be a primitive lifestyle? When we've had Jaqueme, if we have was Salono, was chance. Yeah, and don't have to so sick and the sad that na Africa believe that na every single thing on do chamelu war that is started from Africa. When you know that idea, Afro program ebe waja na ebe program where say na signature video from Africa, na sign of signature video from Africa. Ke go si we say on sign of signature video from Africa. Na mmadu bia be wuru nsu ka nsu na we godo ofo. Never signature nya sign that no be the no onye na be na bewu for that file no go say na ezugo or na waja bịara onye na be that this onye na be. Can we begin even to practicalize things rather than staying rather than inokata if an odoka mmadu ibe live in a dream island. I see this as ungratefulness. We are being ungrateful. We are feeling that we could have done it better if not them. Then what are we still doing today that is different? We're not doing anything. We are not doing anything today. How many years later have you deny your ancestors opportunity to develop? How many years later you yourself you are still failing to develop on your own? Or no hold that things we are programmed to happen that way. And don't even touch out to us. Ambrose in box 1, I will drop my number to you. They gotta go. Things we are programmed to work that way. Ndocha. Development time, but I go Ndocha long time before we were Africa. Only with them waja and Ndocha biarba from Panaka for Ulimu, Jello lamp, for lamp by Jello electricity. Nandosha biarba for Naineli, Kerivo Kudu, Naineli, or the Naineli Apukono, Jello wheat. The thing is that Nabokasemaya, yeah, the thing Nabokasemaya. There is no logic around the finding. There is no logic around the finding. How many years ago can the ancestors sign in the challenge Docha? We say
bekee wa agbala ọkụ imefe wa agbala wa alụsị ife ha na-agwa gị na ndị ọcha wa alụsị. What the white men cannot do with the only thing ọwụ Chineke akere ụwa nwere ike imenwu. And every day ka ndị ọcha na-intensify their research. They want to know the mystery behind everything that is happening in this life. There is surely one thing that they have never come out to say. You can never see a white man here say that there is no God. Yes, that is one thing. There is never any white man anywhere where he can make a point about that there is no God. Because I believe that they show so many mysteries about this life that they want to find out. But however, those ones were the art of God. However, that not the art of God. Mean that I believe in the existence of God. Or where will the Africans who pass even toothpick. Even toothpick. I cannot toothpick at all. Eh? Yes. Dubai, when you can see to a hammer, has to something. Artificial rainfall at Dubai. Oh, area and so now think Nigerians no go on and Ndi Igbo development started from Africa. Civilization started from Africa. We started doing this thing before Ndosha Bide. Ndosha Motarifa from us Bidime. We started doing this one. Ndosha we Bide. On a meme fele say. On a meme fele. Yes. On a meme fele. I told Waja that the reason pattern Ndosha jiwe wolu ship we be Africa here is because no more any airport on Africa ever higher. Yes. Mana ship na apagare na mmiri ha stop on ụfọdụ obodo ha pụta n'obodo a ha kwụsị other people proceed kwa etu aka ha si wee gagido na the shores of the ocean gagido but Africa gagido wee bawa so many African countries but tazie ebe a rụzie ebe ya wee build sha airport base gasị wee fly here with the plane ha wee bataba. That is what they did. Ha mount sha satellite dish control towers plane wee daba mgbe asef plane daa ọ na-agba n'aja nkịtị before wee bido lọwazie runways. Ị nọrọ ebe a na-akpọ ife m aghọtahụ ese na mgbe ndị ọcha bịara be anyị na plane adụbobe ha onye gbalụgo jee nene dị ihe onye invent aeroplane iwe mara ife ị na-ekwu jee nene dị ihe invent gasị all those things as far back as 150 years ago. Ndị ochie nene na color television be ha. Are you not aware? Ndị ochie nene o nwere film ihe nene film in America na 1972 1965 inenecha movie ya jụ onwe kiri ife ndị a changes about be ha. Oh na some part of America nwere ike do like this more than 100 years ago. More than 100 years ago or more than 150 years ago. Keluka Lagos State do 100 years ago. Keluka Nnewi Bayado 30 years ago. Keluka Onitsha do 50 years ago. Or even Najo. Keluka Asabado 60 years ago. Keluka your family. Keluka family Ben Nagodo 20 years ago. Indonesia had all those things. Funa Iyaba Ndochanya. Oh no, na I shop an existence of that supreme being. Ndocha Lumadi Wolu. They were now worship on your. I am telling you the honest truth. Kerifo Zomaduja Maduchuku. Ndocha Lumadi Wolu on your chat. They were now worship Ndocha. Jane name mgbe Hitler mgbe anọlọgụ Hitler how many years ago ka Hitler si wee manage nweta ụfọdụ sophisticated ngwa agha o ji wee nụ ọgụ ọ nụrụ mgbe ha Jane na-eye mgbe ahụ mgbe ndị be anyị ka na-anụ ọgụ mbụrụ ọgụ obejiri and ọgwụ ndị ọcha gosila anyị how to melt steel. Kele onye discover a lot of mineral resources in Africa here. Oblondo Shabiaro by we discover those mineral resources.
We go say how to explore it, go say how to refine it. Those resources in Africa here. Those resources in Africa here. I put it to you. All the man to make the program where say no go see there no nya with the Trinity. Say na e we ju say yes how old can that oisido? O we say na when Israel obialo na Israel say not that tree with the oldest tree, meaning that it also took the Israelites to interpret the history that started or existed from your land. According to history, civilization started in Africa, in a country called Egypt. Ebenebe. Nga Ebenebe. Oh, civilization be in Africa. It means the Bible story to as 100% as accurate. Bobble civilization be in Egypt. Yeah, all civilization be in Egypt. Is it not clear that the world started? Na Bible was right about the creation story. Doesn't it show you that the Bible is right about so many stories in the Bible? No one believe that civilization started from Egypt. I will not even argue that one. You want to go? If I will say Africa Jew, you want to go? If I will say Africa Jew, deceive women, a continent that cannot do anything on their own, a continent that 100% depend on other countries for survival. Yeah? Even up till now, it can happen Africa here now. Because a black man not complain about everything, every single thing. A black man not complain about every single thing. Ndosha bia na na akporo nde ba ile ejebe ha in terms of Fezwafia. Nde ba megide ife kwusi ya. How many years later, ijekwa na embassies ndosha, nde ba ye kan e queue na embassy ndosha na chori ije obodo oyiwo. Advice godo onye Igbo si happy ije obodo oyiwo, but one mbo ba na ya succeed. Or brand as an enemy immediately. Advice godo onye Igbo, an average onye Igbo, nye je n'obodo oyiwo nya nọrọ ba ya agbawa mbọ. O hate ego ozugbo. Kedu ife ka na-ejezi achọ n'obodo ndị ahụ bịalụ belu, bịa explore ọrụ, bịalụ belu, bịa owu ọrụ, bịalụ belu, bịa deceive ọrụ. Yeah? Kedu ife ka na-eje emebe ha? They have left you. Why can't you go back to your original form? Ọkwa asịrị na ife ọsọkwa ogu uwe esi ahụ, ife ọsọkwa ogu te esi powder. Na the moment ị hapụrụ ezi, nọ ya echi ya kwa back to ebe ahụ nọ jegwọtọsi onwe. So ndọcha hapụ go. How many years later? Kedu ife jiru ichi ọkwa back to that your original state? Why can't we just accept the fact that na ndọcha awụ ha awụ keseka chukwu anyị na-afụ anya kwota na ewepụ ha alụ aka eme mmadụ. Your ancestors nọlụta ha na-enwe aṅụrị that na ngụ nwa ha that is a part of this generation where things has become easy, where somebody can fly from here to Ethiopia 6 hours, where somebody can in less than 7 hours fly from here to South Africa, in less than 8 hours fly from here to Dubai, in less than 15 hours or 15 hours fly from here to America, fly from here to China. On Dosha, you're possible. Ndosha, your life we start and end in your village. Ndị nna nna anyị ha si na pathway Ọnịcha. Yes. Has na pathway Ọnịcha. What is it about their life that you are admiring? Is it their system of medication? Or kwụsịgo kịta? Malaria rịa ahụ, jekwa onye na-esi ọgwụ ịba. Ịgbaji ọkpa, eje na orthopedic hospital, jee na nke okeke na agbakwa ọkpa. Everything about their lifestyle then. Ichi ịṅụ mmanya, hapụ champagne, hapụ vodka na ndị otu, jee ṅụọ nkwụ enu, jee ṅụọ ngwọ.
Yes, eziokwu sọsọ daalụ. Yes, slavery ahụ ndị ọcha na-akwụ ụgwọ mgbe ahụ were akpọrọ ndị be anyị. Today ndị be anyị na-akwụ ụgwọ were agazi into that slavery. Yes, a very good point ka irezi. Ndị be anyị na-akwụsị ụgwọ so ka ha wee gaa into that slavery. Ese na ebe abụrụ juju. If not that, Africans now complain about everything. You don't want to accept the truth. You don't want to accept the truth. The fact that now no one so many things. The black men, they thought that Ndosha exploit, but today has shown you that they actually wanted the best for you, and you have started running after them. Yes, home advantage. Kerife ha melugu na begu ha ye megu ta instead. Ogoso ho na ndocha abialo ka ha develop Africa. Development cannot even come to you no bone contribute to something. Who told you that somebody nwere ike bia you develop begu o nwere ife ya ata na ya ata something na. So oni na enezi anya so na ha na abia ewolu what of nke ha na emebe third mainland bridge today on Goloria oka ndocha alo Okasona wonders I in Nigeria today. To even maintain it years after Oka warfare can maintain it. And it also takes the same white men to come and maintain that bridge. So imagine if I came no one and Dochaka on Africa, we wrote Baya Kadoka America, Baya Kadoka UK, Baya Kadoka Bendosha. There may not even be any reason to move out. Yes, there may not be any reason to move out. Yes, it takes sacrifices for somebody to break every barrier. So those who are the days, you think that without development, without a part of their bargain, even with the kids who favor. So today, China get to Afia. Every morning, China get to Afia. Today, we do business without money. We do building without injecting resources. That was exactly even Dosha made there. For them to also generate revenues, when they develop Africa, they have to be taking something. And that thing, with how discover na your land. You didn't even know. Oblon and Dosha Africa, those resources ya nkwana in Africa here. So where can the has it not gotten to that time when we actually wake up and be grateful to Westerners, knowing that they were the people who discovered our second essence of existence, minus the one naturally life. They shaped our life. They made us human beings today. Yes. They gave us the particular life we are living today. You cannot argue it. Without the white, you are nothing. When if you, yes, you are nothing. Check the life in a 1999. Check the life in a 2001, 2002. Check here the life in a today. Some people say for a struggle, America, citizen of America. Now that your so-called loved community, where your ancestors came from, you are even denying your child the right of being a citizen of that particular place. Sugar and ebe sugar na honey juru and ebe sugar na honey juru ụfọdụ n'ime anyị na ndị Yoruba na ugwu Hausa jebe akọpa jode ya amachigasị na your so-called land flowing with milk and honey. Yeah, ife agba n'aka iwere enyo na-enyo. Yeah, onye gwarago na ya alụnwu na aja na. Yeah, onye gwarago na ya nnụnụ nkịta all the animals from the time age we what today how the same system of life apart from ụfọdụ n'ime ha ndị mmadụ kpọjesi mee pets wee kụzimezielu ha wee behave wezie ka ha na-ebehave ka mmadụ. Ọ bụrụ na ndị ọcha abịa ha Africa, ọ bụrụ na ndị ọcha abịa ha n'Igbo, ndị be anyị ka ya debi a primitive lifestyle wee ruo today. And the population of today akeme na famine akebusisi na ndị be anyị. Yes, population of today, because the kind of development and settings in Dutch water won't stand the test of time, and that is it. That is it.
Ishi kwetana. Ọ bụrụ na nnụnụ bi n'ime ọfịa. Good news, Michael. Thank you. If you make a chamo imetro maka na share button, share on this video. Ọ bụrụ na nnụnụ bi n'ime ọfịa na-eme from since over 300 years. Ha mụkwa nwa. The same system. Ha ji ebi ndụ ka ụmụ ha si ebigido ndụ wee nwụsịa. Ọ bụrụ na azụ bi na mmiri. With the same system. Ka azụ bi na mmiri ji ebi ndụ wee ruo tata. Ọ bụrụ na nkịta. With the same system nkụta ji ebi ndụ. Ka o ji ebi ndụ wee ruo tata. Ha ejibụ ha akọ na uche ha. Sheta another way ha eji efegharị. Ntu aka your ancestors aka esi eme wee ruo today. Yes. Akwụkwọ a na-akụziri English dog o eku kesef azụrụ azụ. O nwere eku ka a na-azụcha ahụ na-eme ka mmadụ. Ọ ife ndị ọcha mere anyị. Ndị ọcha take anyị out from that nature state anyị. Ịghọtago refine anyị. Wepụta artificial intelligence from ime anyị. Artificial intelligence we ife nwere ike iji wee survive in this present day and age. Yes. In this present day and age, onye ala na-eje achọ nri ọ ya eri. Onye ala na-eje achọ nri ọ ya eri. Kedu sense nyere onye ala na oje na dustbin? Okay. Ndị ala ọha akpagharịba n'ime nkwọ, ha bata na shop ha bịa were ife pụọ. Kedu onye nyere onye ala sense nọ na dustbin ka ihe elu ofu abandon something ya ije wolu. Onwe onye ya achụghị ọsọ, onwe onye etughị oyi. Why na onye ala ya agakata kwa bata na kitchen bịa bụrụ nne n'ite urie? Yes. Ebe bata na onye ala ya anọkata bịa na shop ebe ị na-eri nri bịa bụrụ nne urie. I'm asking why you sense onye ala ya eji wee gwe chebe na dustbin na ife niile etufu na dustbin enwe osi onye nwe all that sense ka our ancestors ji wee survive. Alex Ogua, tell the Indomie generation what we are using now. This is the ancestors did it on their own time. Example, they help us in keeping our pure water in a cool loamy soil. Tell your children good things you enjoy with your forefathers. Yeah. Okay. Ekene Ambrose Nwafọ. Your ancestors help Logo. Where they keep mmiri juru oyi in a clay pot, in a clay romy pot, according to you. You need the electricity iji wee sustain that pot. You need any kind of maintenance iji wee sustain that pot. Why did you not improve on that same technology your ancestors will be doing? Everything not sustainable. I am asking you. Yes, I am asking you. Why did you choose to go with the technology that you need to either buy fuel or electricity or install solar for you to drink that cold water, when your ancestors made a fridge for you that doesn't require electricity to work? My brother, stop this. Stop deceiving yourself. Stop deceiving yourself. I say una ata, una aja, ebula ata na enu na joy. It will even cost you less to build such houses now. Yes, it will cost you less money. Or it will cost you less money to build a house. Use your tash in roof here. Go instead of here, go AC. So can you tell me where you are going to improve in using that tash? Here, that's the cold water. Come yeah? I am asking you, yeah? I've already explained to you, my brother. They did what they could do to just survive at that time. They lived the practical lives. The animals, they were in an environment they live today. Yes, they get things within their locality to make something. Yeah, that serve her at that time. And they slippers on the they buy. How we muta the concept na na-eyi ife n'ọba we improvise as ndị nwere osi ego tanka ahụ ndị ọcha na-eyi
He won't see aka improvise so many things. How will you even know? Before Mdosha will be buy the buy Ade slippers. Hana bought me up a heavy was a child. Yeah? Yes, Alex Dalu. And that is the truth. Why just and the buy and the ancestors we see Ndosha Webia. The answer will false, blatant false. Take pictures. Your great grandfathers. Father we see. Father we see. When Ndosha would like the concept of we see. For the name how afro. After they have to share or what afro. That is to show you where we were coming from. So when you before Ndosha Biabai, now we see Jeju Kenye Kokolo or we see Aguaho, see from Ogaho. Father we see Father Aguaho. Father Kudatato. When Ndosha would like concept of a tato, if any napitonu, when Ndosha Biabai, when Ndosha would like concept of a tato, then Nde emumu ego igolu brush and ife haji atato ejezie kala osisi wee na-echizi eze ha wee na-atachasị eze ha ụfọdụ ejesu unyi. Yes, and mgbe ndị be anyị bidoro ije akwụkwọ ka ndị be anyị ji wee mmalụ that na unyi ji wee mmalụ health benefit of unyi mmalụ na unyi dị capable of ịtanwu eze. In fact, they knew the component unyi comprised of. The same thing with salt. Yes. Mana eziokwu ka our ancestors did not invent anything. That is the truth. Anything, everything. Okay, can you ajụjụ? Ọkwa nwere TV Ndosha use rube ha 50 years ago aka they use in Africa here today up to today. Yes. It was able to be passed down from generation to generation. Even up to today, inverter AC had to go rampant because now the more years in Aga, the more and the amazing things, although affordable, we are moving into the years. And the most funny thing is that now the more things are too difficult, the more things are too difficult, the more so many things are too affordable. Remember those days? Those days, satellite dish here and also been the Nukumada. Yes, also been the Nukumada. Television have global with television there. Yes, fridge have global nightel land phone nwere ike ịbịa na a community ebe mmadụ 5,000 bi ndị nwe land phone na elu 500. Onye nke ụlọ Lagos nwere ube agbata obi nwere land phone ahụ a na-eje asa the call. Yes, ama mmadụ one na-abịa as early as 2001, 2002, 2003, 1999 abịa asa land phone. Yes. What I go? Yes. I'm a mother na phone. That is to show you that the technology age now. Now they are of flat screen to be. Yeah. Then AC. Look at air condition. 15 years ago, 20 years ago. So bendo galanya ka na afu AC. Onye dash obere onye dokam inwe AC keta. Onwere onye ma ndị bi one bedroom ma ụmụ akwụkwọ ma students na ha ngechazi AC na be ha. That is the age ana-aga na eketa. That is the age ana-aga na eketa. That is the age. Mgbe ahụ ịfụ microwave be ndị ọga ishe na television nke bụ keta microwave is so common that no sikike no flat onye ya aba ya for microwave. That is the age we are moving on now. Still from that stone age where puta those people they now admire their inventions there. How you wish na how witness it today.
a day like today will come, they will never believe that. Courtesy of Ndocha. Courtesy of Bekee. Bekee Wabara. Today, how look na inverter AC ya we buy obere generator put in ekelu AC. Go na those days ya or copy buy ha AC those days and I buy AC I buy no. How buy no AC? Mma ka eji ya chu unu. E got go. Mma ka na chu unu. Solar panel low and if any na high kaji. How many years later? Oka upando chakana. Emekwa invention, the invention, the ndọchịta waka na-emekwa na ịghọtago na-change na-evolve till today. Ha na-achọkwa another alternative to solar. Yes, they showed us that you can generate electricity from water from the dam. They also showed us that you can generate power through burning of carbon na generator. Onyegoku, that you can use diesel to power an engine. Onyegoku. They also showed us that you can generate power from solar, which is from the sun. From the sun. It is still all about them. How many years later? Good news, Michael. Thank you. Which one have we done? Aside from Ikunsinde Nana Hana Kusinsi, a new even a develop bohodu system of equanule. I can ato wayato. See develop ze from it or wayato. Ka bola ze ya bola. Egapin inye kafo. Inyo okere mbawisi eku mmadisi anyeke. All those things can we face since into one the ancestors which were happy etu akọ kado we know today. Etu akọ kado we know today. I don't they use electric car since 12 years and the battery never give me any problem. Nenu manaketa ka electric cars bido gawadala ya na Nigeria. Those people you make mention that invented those technology, are they Christians or not Christians? My brother, they are Christians. Whether na how Christians or not, Christianity melu na that development and that technology in Africa. It is something you can never deny. It is something you can never deny. All Christianity melu na those development, na those science and technologies in Africa here. Yes, without them, on the missionaries mbo waka no nisi. Oh, how would some of those things would by the first people who never know na miro oduka ya se na ha ya agbaka. Oduka ya se na ha ya agbaka and then another ajuifa. Ndana ajuifa. Emoko na mgbe things ji wee bido ibu ship wu mgbe China ji wee bidoro ife niile. Emoko na mgbe electronics and ife niile a na-use n'ụwa ji wee bido ibu ship wu mgbe China ji wee bidoro ife niile a. Emoko na prior to mgbe China bido wee lụwa na America and European countries a. Yes, they produce all these things. Mgbe ahụ AC alụrụ from that side ihe gonwe all expensive. Yes. Mbonyo ona ji bido go foreign leather seat and foreign share anyhow mgbe China bidoro we lowazie oche na ifa. Before then, Honda motorcycle mmadụ na-ego n'ihi Honda mgbe ahụ. TG na ndị otu ọ ndị nnukwu mmadụ nyachara ya mgbe ahụ. Volkswagen, Mercedes, ọ ndị mmadụ na-afford chara ụmụ moto mgbe ahụ. Ọ since China ji wee nweta franchise bidozie lowazie ụfọdụ ife niile ọ mgbe ahụ onye ọna ji wee bido afford nwe. So don't ask me on the China lụrụ ya mmehie uche unu ejebe China. Kedu mgbe technology
na China 70 years ago. Mmadụ ole na-agba China? Ana m ajụ na ajụjụ. 70 years ago, 80 years ago, mmadụ ole na-agba China mgbe ahụ? Jee browse mgbe industrial revolution bata China. Mmadụ ole na-agba China mgbe agụrụ ka China na-eme mgbe ahụ? A lot of ndị ochie ahụ, ụfọdụ agbahọ Taiwan, ha agba keriva na-akpọ Japan, America, London, ụmụ obodo ha gasị France, ụmụ obodo ha ka ndị mmadụ na-agba den. Anyị ma mgbe industrial revolution bata China, and ọkwa ndị ụka lidiri. In fact, let me tell you one thing you don't know. Ịma na-akpọba ndị ọcha, ha akpọ ndị China. Ọkwa ịma na-akpọba ndị ọcha, ha akpọ ndị China. Ịghọtago? The Westerners who ha lidiri industrial revolution na the whole world. Si na ọmụnwa wezugo gwara ya, go and browse. The Westerners, ebe ahụ ịfụrụ ụka si wepụta, all ha lidiri industrial revolution na the whole world, including China and India. Si na ọmụnwa wezugo gwara ya nke ata. Yes. All ha lidiri industrial revolution. Dubai ya gbatara ọsọ enyemaka na Nigeria ebe 1990 something. Dubai ya efuru ọkwa Asia country ka ọ dị Arab na ha gbatara ọsọ enyemaka na Nigeria. So what are you saying? What it showed is that Nigeria developed before Dubai because of the presence of Ndosha na Nigeria. Because of the presence of Ndosha na Nigeria. Ọ bụrụ Ndosha colonize in Nigeria melu ka your ancestors nọ na village yi akwa for the first time. All the missionaries ebialụ. Ọ bụrụ Ndosha colonize in Nigeria melu ka Nigeria jebe akwụkwọ for the first time. Yes. All missionaries. And they can na-ekwu missionaries ma be ndị Hausa ka na-ekwu okwu Islam. Chukwu ebuka ọgụ eji ọfọ nyafụbago efubo dị ife nyafụbago. Thank you very much, Alex. Industrial revolution started in England, followed by Russia and America. You gotta go. You gotta go. If all Walowo Gaskia, Ishe Maria. Yeah? England, America, and all this all had lead the industrial revolution all over the world. Madone na-egoni Honda generator. Madone na-egoni Honda generator. Mana ele mas, ele pack. Stromazuga na ndị otu eta ata. Epụta onye ọna obvious duzie so common onye ọna na-egorisie. Mgbe ahụ Honda generator na ụmụ ife niile ahụ ka akwụkwa bendo ọcha ka amin bendo ọgaranya ka ya ada afịa. Go. So onye ya wikwugharị kwa agharara m osego China omegonu. China wụ ndị a na-ekwu lead industrial revolution to China. Go and browse about it. You will see. The same thing with India. Go and browse about it. You will see. And China na-abazi into the region unu na-ekwu kịta. China so na the country ebe Christianity and Islam spread with the speed of over 70% speed. Yes, they are gradually shifting away from folks' religion. Not that my father practiced religion in the first place. Happen the ancestors or no. When anything higher of a new. Can you kiss your
If a witness, the kind of protection how you with a witness here, the kind of food how you provide you today, or believe how witness. What I go, they are long gone. Stop advocating for them. Take care of your father and your mother. Don't do that. They are the people who will give you blessing, will keep you tomorrow. Take care of your father. Take care of your parents. They don't do that. Or how will he declare a blessing on you today? Omenala support or Bible support or what I go? Eh? Yes. So no we for na China we go 70, 80, 90 years ago. Go to China. Go to China. Yeah. Go to China. China. Eh? China went to industrial revolutions we be na Africa here. Cause we na China. They made use of it. They developed on it. They advanced on it, and they grew their economy. Africans cattle dependent. Africans cattle dependent. Thursday today, China. On place we China. China. But Asia is now on top of them, which means Africa can do it better too, which is true. And Asia, on top of them, America will have world power. America will have world power till today. America will have world power till today. And their motto is still in God we trust. America will have world power we know today. China will be. Yes. China will be. So, if I ndị China ka ndị China would develop on it and go on Africa can every day ka echu ije na mbasi na ndị ba ya na-ehupụ ndị ba ya na-ehupụ ndị ba ya na-ehupụ ị ka na-ehuchu obodo ahụ ị ka na-ama aka n'ọngụ na ife niile inwe nya makwa na ife a n'ọdụ ka anyway ka onye meduru ndị Igbo ife a Ndị Igbo ife instead of unu eje no China, America, jere punata machine na-akụzi ndị buy so many skills and ever na say go to go back to the days of environment. Look, your culture is the people's way of life. Culture is the people's way of life. Culture is the people's way of life. We are still practicing our culture. We still believe in our cultural beliefs, which is Igbo can naso. That's the self na na advocate for your culture. Matthias name most of programs here in English. Mazidibia name most of programs here in English. He had name all his programs in English. Onyamuma arrange name majority of his programs in English. Now I don't try to go on the Yoruba na akuziri culture and tradition. Ana m ajụ ajụjụ. This kerife ha na-akpọ this salvation message ihe dị na-preach ndị bai ọ ndị Yoruba na ndị Hausa ka ọ na-akụziri eko ndị Igbo. Kerife kpatara o ji wee na-use the Queen's English. Olusugodu na originality and identity by first opening his mouth. Because now the first thing Melum and Igbo man is my language. When I speak, when I talk anywhere, without anybody asking me, I have introduced myself. Even among our Igbo brothers, somebody nananko when he say, that is my first identity. Yes. That is our first identity. Then we have ways I things. I will twice which na every single Igbo man can see to have one even church respect here. I will ways I see a church respect here. I will ways I just church
respect ya. Anyị nwe ways of our kinship at church, respect ya. Those things are our culture. What is tradition? Tradition is a way of shifting it from generation to generation, transferring it from generation to generation. That is tradition. One, anything that has to do with the belief system of worship, you are practicing religion, which is traditional religion. Yes, that is what it is. Any spirituality you are attaching to anything outside the you are practicing religion. That is what it is. Yes, you are practicing religion. We believe that in an unseen spirit abịalie that apụrụ when we can provide. We believe in if feed that unseen spirit when we can sustain. We believe in it n'ụtụtụ iwere ọjị na nzu wee kpọkuo that unseen spirit adafụ anya ọbịa onyelugo n'ụbọchị ahụ guide ya protect ya. What are you practicing? Is that not religion? Who are you worshiping? You are either worshiping your ancestors or your Arab nago. Ife meru different from mwa newo Bible mgwo belu Chineke ekpere. Yes, your ancestors or no ancestors, they are no more here. You can no more touch them. You can no more touch them. Only ya touch ha ngwa je metụrụ m okeke aka. Onye wo okeke ahụ na-aza je metụ ya aka je kpọ ya na nchọrọ ifia. Did you even know him? Ịmado onye ọwụ efere ya anya. Okeke ahụ na-aza ime onye ọwụ. A product picture, a product picture, ịmado onye ọwụ. Yes. Some of us, our fifth generation galaga, a product ndị bidorie. Nna yo, a product picture, ịmado onye ọwụ. Etu esi akọ history Jesus ka ejikọ nke because ịmahụ nne mụrụ ya, ịmahụ ebe ọ mụrụ nwa di ya, ịmahụ ebe ọ gbanyere ikwu, ịmahụ ụmụnne. All the same thing. Achọkwa kịta ede ya document alụghị na agụ ya agụ. So the moment he see from ife ahụ mere anyị original as Igbo man, ife ahụ anyị na-emekọsị mere anyị ji wee wuru ndị Igbo dị iche from ntụ ndị Hausa na ndị Yoruba si eme nke ha, ntụ ndị Efik na ndị Ijaw si eme nke ha. Mgbe ọ na deviate from ife a balasie into a practice that has to do with worship. You are practicing the religion. You are practicing the religion, and that is where our choice differs. In terms of culture, we may not have any choice. You must have to be abided by that. But the moment he moves it from that culture back into the religious aspect of it, that is where our choice may differ. Either way, we are all worshiping and calling on spirit. So your own spirit where you can answer, my own spirit where you can answer. So do not stop associating it to culture and tradition. It has nothing to do with culture and tradition. Yes, a lot of arụsị a na-ekpere na agụrụ nwere ike ọwụrụ na Nazde ka eji ebute. Yes, a lot of arụsị a na-ekpere na ekwuru mmiri nwere ike arụsị ahụ nwere ike ọwụrụ na ebe eji ebute arụsị ahụ na Niger. O nwere a lot of arụsị eji ebute na ala Igbo originating from that obodo. O nwere a lot of arụsị dị na Nnewi a ọ na Agụleri ka esi wee bịa fiwe jee jụọ ajụjụ. O nwere a lot of arụsị dị na ala Igbo a ọ wụ na Ụmụeri ka esi wee jepụte. O nwere a lot of arụsị ebute na ala Igbo a ọ wụ outside Nnewi ka eji ebute. Now na arụsị ahụ ọwụ etu esi efe edo ka esi efe. Yes, ịmakwa a lot of arụsị dị na ala Igbo a ọ wụ Kogi ka esi wee bute. Thank you, Alex. Even ụfọdụ okwu mmụọ anyị na-afụ ị na-asị n'okwu jee jụọ ka esi wee hiwe okwu ahụ. Ụfọdụ stranger asị bịara abịa ka egburu wee hiwe arụsị ahụ. Yes,
ụfọdụ strangers bịara abịa, ụfọdụ ndị adọtara n'agha ka egburu wee hiwe alụsị ahụ. Onye agha dọtara n'agha wụrụ na onye ahụ ife dịka onye Imo steeti ọ na ife akịta awụ onye Akwa Ibom, o wee wụrụ na-adọtara ya n'agha wee gbuo ya. Ị ya afụ na ya dị efidi ya etu esi efidi nwa afọ Igbo, because na ọ bụrụ onye Igbo inye ya ife anyị na-eribe anyị ọ ya nabata. So ịfụ na etu esi enye alụsị ahụ nri ka ihe esi wee trace ebe alụsị ahụ si wee bịa. A lot of alụsị dị n'ala Igbo a si from Yoruba land, ndị Yoruba ji alụsị eri nri. A lot of alụsị dị n'ala Igbo a ma okwu ahụ ịfụrụ ụnụ na worship ejudana na onwe ife mere ndị nna nna ji wee ji ije wee je hibe alụsị ya. Ejugo onwe o nwere ife mere, o nwere ike ọnwụ na onwe family ha na ha na-azọ ife, o nwere ike ọnwụ na community to community na-anụ ọgụ, o nwere ike ọwụrụ na na-emewu na nna ahụ emewu, o nwere ike ọwụrụ na ọmụmụ na-enye ha nsogbu, o nwere ike ọwụrụ na akụnụba na-enye ha nsogbu, ha ebido ije ije, bido ịjụ ese, bido ije n'afa. From there agwa ha alụsị ha ya ehiwe ka ha wee nwewe ọmụmụ, agwa ha alụsị ha ya ehiwe ka ha wee nwewe akụnụba, agwa ha alụsị ha ya ehiwe ka ha wee merie n'agha ha na-eje, agwa ha alụsị ha ya ehiwe ka ha wee kee ike. Ụfọdụ ndị nna nna ya ha kere ike kechi ike, ha yiwere alụsị ha ka ha wee kee ike. From ife eji efe alụsị ha ka ihe eji wee nwee ike itrace mara history of ebe alụsị ha si wee bịa. So alụsị has never been the part of Igbo culture and tradition. Jụọ ya mmadụ. Yes, alụsị bịara abịa n'ala Igbo. Alụsị niile dị n'ala Igbo nwu hiwe ka ehiwe die. Yes, oge onye Aguleri bịa hiwe alụsị na Nnewi, Aguleri na Nnewi ọnwụ nwanne. Yes, anyị na ndị Aguleri onwe the same culture. In fact, m end the program here this night. Mma run a straight program on alụsị again n'ala Igbo. Ka anyị discuss kene about alụsị n'ala Igbo na ntụ alụsị si wee bịa n'ala Igbo, ife alụsị wutu ala Igbo, ka anyị wee nwere ife na-eso okwu ife. Our culture has never changed. Our culture has remained the same. Reverend Father mgbe nwụọ a na-akwa ya n'usoro ndị Igbo si akwa ozu. Reverend Father na onwe ya nwụọ a na-akwa ya n'usoro ndị Igbo si akwa ozu. Ụbọchị ha akwara bishọp, ọkwa bishọp anyị kwe nwa ka akwara ụbọchị ya eho bishọp akwara ya n'usoro. Ndị ụka mechalụ nke ha pụọ ogbe and community kwa nke ha ntụ ha si akwa. Ndị nna ya ochie ya bịa mere ozu o wee zuo ike. Yes, so every aspect of our culture and tradition still remains the same. Ebe anyị na-enwe problem in that area of worship. Ị na-eje achụ aja, kedu mmụọ ị na-eje achụrụ aja? That is worship. You are worshiping something. So now that spiritual aspect or that is a worship aspect ka anyị na-enwe problem kịta na Igbo. Yes, mbinye tajebe Aguleri ije n'nwaanyị nnu ebe a mmanụ nwaanyị according to tradition and custom of ndị Aguleri. No, Alex ogo onye ọ na suppose ịghọta nọ atụka nna ama esime na Nnewi a jebe Enugu steeti ije n'nwaanyị mebu omenala Nnewi jee n'Enugu steeti, nlo n'Enugu steeti ife mma practice ebe ahụ wuo omenala ndị Enugu steeti. So onye sịrị Alex Ogua be proud of your surname, not Muhammad or Jesus Christ. Okay, then ana m ajụ mmụọ ọma ndị a na-eje ebute mmụọ ọma alụsị bute ebe a ma wee je bute ofu alụsị bute ebe a. Alụsị ahụ nwere nne m with ndị nna nna ya. Achọrọ m ịga further na this station ka m hapụ ya until abalị 8 p.m. Nigerian time. Let us meet again ka I discuss about alụsị, our culture and tradition proper. Ebe ọ na ndị a na-edebela ahụ na ha ma ife ha na-ekwu achọghị ịkụziri anyị the real thing ha supposed ịkụziri anyị. I will teach you people now na mgbede. Ịghọtago? I will teach you people na mgbede. Ka ị ma na nwere a lot of alụsị si India, nwere a lot of alụsị si so many countries a na-efe na Igbo today, and they israelize gị asị na alụ gba ahụ wụrụ omenala.
Ndị butere arụsị ahụ nwere ike ọnwụ na ha butere arụsị a 70 years ago. Tata itinye due to that continuous practice. Itinye n'ọwụ n'omenala. So mgbede ka akụziziela ụnụ ifewu omenala Igbo. Ifewu our custom and tradition, our culture and tradition. What is arụsị and into esi wee hiwe arụsị n'ala Igbo. I akụzi again this night by 8 p.m. Dalugonu.